Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Afọ. Asị m ka Chi Afọ gọzie anyị, ka Afọ fọtala anyị ndụ, fọtala anyị ife ọma, fọtala anyị ife anyị eri, afọpụ nke ya eri anyị. Asị m na onye chụba anyị ya daa, esikwa nna ya dị onye anwa ama ndị, ma anyị si ka ọmaka merụ mmadụ niile. Ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Amaka Agbarọma Ụzọ Mmiri. Isiokwu nji maka ya wee bịa tata bụ Afọ bụ maka reincarnation, ịnọ ụwa. A lot of people na-asị na kwanyelu na onwere ife dịka mmadụ ịnọ ụwa, ma ọ na onye mmadụ ada anọ ụwa, na onye nwụọ ọnwụrụ gaba. Ọdịnala Igbo a na-anọ ụwa, and onye ọbụla bụ onye Igbo, ọsọgodi gị na-eje ụka, ọsọgodi gị na-ebu agha, ọsọgodi gị na-eme ọpịpịa, ọsọgodi gị na onye nwe unu biri n'ụlọ, ị nwere onye nọrọ gị ụwa. Ọtụtụ mgbe ndị mmadụ na-adị eme ka ndị mmadụ ghọta na chi dị iche ma onye ụwa dị iche, mana isi ha kọwaa ife bụ chi, kọwaa ife bụ onye ụwa, agbagharịcha anatakwa n'ofu okwu ahụ. Na nkọwa nke m na nghọta nke m, chi gị bụ onye ụwa gị. Mmadụ na-enwe ofu chi, ị na-aghọta, mana ofu onye ga-anọ ọtụtụ mmadụ ụwa, mana ofu onye na-enwe ofu chi. Mana eziokwu, mgbe ụfọdụ onwe ndị ha na-ada azọba azọ, onwe ndị a na-azọ azọ, ọ na-abụ sometimes enwere ike eje asị anọ nne nna ya nọ ya, echi oje asị anọ nna nna ya nọrọ ya, ma nne nne ya ọ na-azọ ya. But at the end of the day, na mmadụ na-enwe ofu chi. Then mana ofu onye nwere ike ịnọ mmadụ na-abụ ma mmadụ atọ ụwa. Mmadụ na-adịkwa n'ndụ na-anọ mmadụ ụwa. O nwekwa ndị arụsị nọrọ ụwa. Of course, many people amara nke a, and many people na-dispute ya. Arụsị na-anọ mmadụ ụwa. Nwere ọtụtụ ndị ọgwụ arụsị bụ ihe nọrọ ha ụwa. Then enwere onye nne na-anọ nwa ya ụwa, nna na-anọkwa nwa ya ụwa. Ọ ga-adị gị surprise. Ihe a niile bụ ihe o ji wee dị ndụ, dị mkpa na mmadụ ga na-agba afa, maka na ọtụtụ ndị mmadụ onye nọrọ ha ụwa ka dị ndụ, and ọ bụrụ onye chi ya ngwụrụ anwụ na onye chi ya ka dị ndụ, ọ bụrụkwa ka onye nke ya ngwụrụ anwụ si emelu nke ya bụ ka onye nke ya dị ndụ si emelu ya. O wee bụrụ ya bụ gịnị? Na reincarnation dị real. Mmadụ na-anọ ụwa ọzọ. Ọ bụrụ na o nwere some period of years enyere a soul with mission ọ ga-eme accomplish on earth, o nwere ike ọ bịa ụwa nke izi ọ nọ 100 years, ọ nata ụwa ọzọ, ọ nọ 20 years, nọta ụwa ọzọ nọ 50 years. Tako ga na-eme ya till o complete that task enye ya na that on or before that number of years.
now ọ bụrụ na ọ complete that task, o nwere ife stage onye ahụ ga-abanye spiritual position ọ ga-abanye, ọ gazie n'ozie n'ọnọdụ ndị ichie, marakwa amara na ọ bụrụ na enye eso ọlụọ ya alụ with years ọ ya eji wee lụọ dị ọlụ, that years eme lapse and o mechabe ya, that soul will be deleted from nature. Onye bụ ọkụ mmụọ ndị ụka na-ekwu maka ya, onye ọpụgatịrị ndị ụka na-ekwu maka ya. Ị na-aghọta? Mana ọdịnala Igbo, existence of that soul will be deleted. Mana ọ bụrụ na o mee accomplish that task ahụ enyere ya on or before that period of years enyere ya, ị mara na that person will be promoted to onye iche. Chi dị iche, ndị iche dị iche. Onye akpatalụ na mgbe a na-emelu chi, ya sị ka ịkpọkwa oche na ndị ichie. Ndị ichie bụ higher force, chi bụ a smaller force. Mana ọchị gị ga na-eburu ayọ gị na-ebugara other secondary forces ndị nọ ya n'iru. Are you getting it? So na a na-anụ ụwa anọ, mmadụ na-anụ ụwa. Enwere ihe a na-akpọ iyi ụwa. Iyi ụwa, ndị ụfọdụ na-asị na iyi ụwa bụ mmiri mmadụ si wee bịa ụwa. Eziokwu na iyi bụ mmiri, mana iyi ụwa, onwe ndị onye ga-abịa ụwa nwoke, ọ tagide afọ si na n'ụwa ọzọ ya ga-abụ na ya ga-abụ nwaanyị, n'ụwa ya ọzọ na ya ga-abụ nwaanyị. Like nwa personally, ana m ekwu ya sị n'ụwa m ọzọ na m ga-abụ nwoke na macha ọzọ ịbụ nwaanyị. So ifoto amụwa si ekwu ya, those things na-adị registered. Before that, in my next reconnection, n'ụwa nwoke ka mma abịa, that same soul is there, but m ga-ejizi the body of a man. That person ejizi the body of a man wee bịa ụwa. Ọnya bụ iyi ụwa, iyi mmadụ nwụrụ gbasara ụwa ya. Mmiri na-eso, mmiri ụwa dị iche, iyi ụwa dị iche. Mana sometimes anyị na-ada asị na mmiri ụwa, iyi ụwa bụ iyi mmadụ si na ya wee pụta. Iyi bụ mmiri n'eziokwu, mana iyi ụwa bụ ihe okwu mmadụ kwubiri n'ụwa ya before mee gịnị, reincarnate again. O nwere ndị nọ n'ụwa mana ha bụ nwaanyị, mana mmụọ nwoke bụ ihe nọ ha n'ime. Ụwa ha bịa bụ nwoke ka ha bụ, ha si n'ụwa ha ọzọ na ha ga-abụ nwaanyị, wee nọbụ ụwa n'ụwa nwaanyị. Ndị a bụ ndị ọ ga-abịa igba afa ha, afachi ụwa ha, ọ bụ na nwoke nọrọ ha ụwa mana ha bụ nwaanyị. O nwere ndị bụ nwoke mana ụwa mbụ ha bịagburu, o nwere ike ọ bụ na ha emegburu ha, akpalụ ha aja agwa, kpa ha aja aka, ha wee nwee iyi si n'ụwa ha ọzọ na ha ga-abụ nwoke, abịa ụwa bụ nwoke. Ifu ya ọnụ na the body of a man, mana nwaanyị ka ọ bụ na mmụọ. Ọnya bụ iyi ụwa. A ka nwere so many things that has to do with reincarnation, of which next time we can still talk about it. Mana achọrọ m ka gị nwa bụ onye na-ege m ntị mara that there is reincarnation. And ngwa ngwa ibido chọba chi gị, onye n'ọgụ ụwa, dozie elu ya, melu ife, dozie elu ya ọnọdụ, nye ya oke ya, chụọrọ ya aja, ọbịa kwudoro gị ka ịpụtaba ife, ka ọ na-egbochiri gị ihe ike. Onwe ihe na-abịa n'ụzọ gị ka obi elu gị ya bụ ọgụ. A sị na chi bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ, ọkwa n'afọ mmadụ, chi na-agụ ọlụ m, chi ji ekwulu m ọnụ m, o si na chi adị mma, chi na-azụ m. Ihe a niile bụ names dị related to chi mmadụ. Ọ bụrụ na gị na chi gị dị n'izu, ị mara na all this offer niile dị attached to chi gị nwa, ị ma na-enweta ya.
ihe na-enweta ya. And otu anyị si wee dịcha na mmadụ na-aga, otu omume anyị si wee dịcha iche na mmadụ na-aga, otu a ka omume chi anyị si wee dịcha n'iche n'iche na-aga. O nwere onye ị ga-eme ife ọ neglect ya, si na nwata o just neglect ya, mekwadụ gị ihe ọ ga-emerụ gị na-agara onwe. Mana o nwere onye ị ga-eme gị na ya ekwechiri ebe ahụ, ọsị kama ọ na-amụme gị ihe. Otu a ka ọ dị na chi. O nwere chi onye ga-asị na onye a bụ nwata, for the fact na ọ mara bụ no make me ma na-emekwara ya, na-enyere ya aka, na-agbakwara ya ọgụ nwere ike na-agbara ya. Mana o nwere chi ya bọsị nke a so far not turn back at me, mma turn back at him or her. So ọ dị mkpa na onye ọbụla ga-amarụ chi ya, mezie chi ya. Aka m bụkwa onye nke gị, Nwada Agbaroma Ụzọ Mmiri. Ụkwanụ m onye mgbasa ozi ọdịnala Igbo site n'ike nke Chukwu na n'ike ndị ichie. Ọkwa m onye kpọrọ ọrụ dịka dibịa ọdịnala. A na-arụkwa ọrụ dị iche na-agba afa mmiri emi. Ọ bụrụ na onwe ajụjụ ị chọrọ ịjụ mana onwe ihe na-agbagwojuru gị anya ma ọ na-ịchọ ka agbalụ gị afa, akara ị ga-eji wee nweta m bụ 070-373-11663. Maka emesịa.